ndị ọrụ kwọnụ. Anago. Ha anago. Mana ha fisi gị ọfụma. Kịda ka ha na-asa ewe tupu aka ha nara. Ka nke ogbu. Ebe a bụ ogbu. Alaghị m ọkụ emechasị wepụ ọkụ a. Emecha egwe electrician na wepụ ọkụ a. Ka ịkọgharịa. Alaghị m ọkụ a. Afụgodu m ihe abụrụ. Okay, nke ka ha hangere na. Okay. How are you? Cast dico. Onye ha ngere ọkụ a si na ọ bụghị ọkụ a ka m na ya kwu. Ọ bụghị ọkụ a ka m na ya kwu. Ka afụgodu m. Afụgodu m. Alright. Ga nke lum. Mana ete ọkụ a. Ngo na-enwu. Ete. Ọ kịta sị ewere ọkụ sị ewere. Lọga ewere ọkụ. Ọkụ dị ya. Ndị plọmba. Ọ dị mmiri abụọ ebe. Alright. That's very good. That's very good. I ga ebe akpanu December and the New Year. Ka o wee bụrụ ihe ekwu ka a na-eme. Ịma na ya na ada anaghị eme mkpọtụ mana ọ ihe anyị mere ji ekwu maka aka ọrụ anyị. So, my fans, I say one love. Ka emesịa na.